Bikonu mere kene kwe muna Adanatamkpuruaghara bịara. Unu adịkwa mma? O nwere ihe nchọrọ nkụzi anyị. Hai! Ama onye ọbụla nwere ụmụ ya ka anyị o nwere ka ọ ga-ejiri ojighị isi ịchọwaghị onye ihe aka. Ije n'ime ezi, ije n'ime ime obodo, ije kpọtacha ndị ihe aka. Ọ bụzi ọrụ na onye ọma ịkpọtara kwesịrị nyere ya aka na-enyezi aka, iteghazi aka nke igbu egbu. Asịkwara m sakwa ya na mmiri. Ewewo m my own experience. Ọ ga-abụ mmiri ka ọnụ kwuo ya like this. Ịfiawa dị mkpe. Mana before m teghe ọnụ n'okwu na achọ m ka na-etewudi ihe onyonyo ka anyị tinye ihe na-eme n'ụwa n'ụwa. Ị na-achọkwa onye ya ka chọọ ewewere egwu Chineke. Make question n'ịmara ikpere ekpere bere ịbịa ga akpọta onye ọma. I can't hear you. I think I would kill anybody that said or does something that I don't like. I can't hear you. Please speak up. I said I would kill anybody that says something or do what I don't like. What will you kill them with? What asị na ya ga-egbu onye ọbụla kwubere ihe ọ na-alaika. Ọ bụrụ na a ga-emete ya. Mana what asị na ya ga-egbu anybody said something I like. Keep watching. What will you kill them with? Would you give her her tool? Continue. What will you kill them with? What of that home? Oh, Gabuka no that home. Maka no the corner on a share who cook. When I can't get prim I can't take away. Make it fun of work, I'm pretty here the noble. Yeah? What are you holding in your hand? What are you holding in your hand? I can't hear you. What are you holding in your hand? I can't hear you. I can't hear you. Hey! Sniper! Get busy with the sniper. Let's keep watching. Oh, Agama Krikiweko. Agama Masajawaba. Madame Katukula Swibo. This house of Obrama. Oh, Gana will be ne. Oh, Gana will be ma. Sniper. What they got a sniper in the Katukula Yagi. Oh, you gotta say Gina Megan. Keep watching. I cannot hear what you are saying. I don't know where you keep your key. Which key? The one in your room. When you found the key of my room, what did you do? The one opened the door. And I can tell you. You want me to help you talk? Was I there when you did it? So it's you that can tell us what happened, So when you opened my door and entered inside my room, what did you now do? When you found my key, where I hid my key, you opened my door, you entered inside my room, then what did you do? I can't hear you. Put it where? What water? Better speak up. Your water. The water for what? You drink. The water I'll drink. I can't hear you. Yes. So you took sniper, looked for where I used to keep my key, opened my room door, entered inside, opened the water I used to drink, and poured sniper inside my drinking water. Is that true? Yes. Yes. Okay. Madam, can you get never did Chineke? We buy in our sukketa. Oh, God, board medicine after death. Sniper! Hey! Yana, who house help. Yana, who house help. I didn't to the point of trying to kill Madame. Oh, but Madame, angry. I got some mata yemen. Ober madam ya ne te ya
maka na na-eme hụ na oyi akwa ichi ezi ọgba ọtọ o were ezigbo ezi ọ na-eri ihe ọkpụkpụ ya aftawa so ihe nna gị bụ nde ihe tegara wata n'ụdị omume n'ụwa to the point of buying sniper nje n'ahịa gị gote sniper ọ bụ na ejiri eji ndị be anyị ị na-achọkwa onye ihe aka chọọ ewere egwu Chineke maka onye ọmụ gị echi ihe na-eri onye ọmụ gị ga-ata ya mmiri iji arị eji ọ ga-enetere gị ụmụ ya ka ọ ga-enetere gị ụlọ ọ ga-asa moto ihe njikwure bụ a lot of people have been killed on the platform of this same matter. Onye ọmụ ya na-eji ụka oge ụka ọ dị very important ọ dị mkpa n'ịmara onye ị na-edete maka na onye ọmụ ga-ebube onye ọmụ maara ebe ị na-ata ihe isi ọ maara ebe ị na-ji na ya ọ maara ọ na-esi ihe ị na-eri wenukwe ka onye ọmụ ji hụjighị n'eye ịmanụ nke ya ekpome ọ chọwa ka ọ ga-eji n'afọ ji ọrụ n'ike dịka anyị mara neta ihe onyonyo na onye akpọtara ka onye ere mmadụ ya ka bịa na eke has help babysitter cleaner caretaker bụzi ihe ga-eweta sniper echere m na sniper bụ mgbe egbe sniper ihe na mmiri madam ya ga-ahụ o wee wụha nke na bụ ekwensu furu ọdụ sniper bụ dịka na ọ chọọdụ mgbe ọ gịnịkwere ọjị nakwa ya rahụ ọ chọọdụ ya ndị atọ that being said o were ndị madam dọchara bụ ezigbo arị nke bụ na ha dị enete ndị ha tekere ha tetekwewa mmadụ ha echigbu egwure aka gburu ya ha tetekwewa mmadụ ha ma ya nri ha tetekwewa mmadụ ha na-ekirikiri ya ka mgbashi ekirikiri ya ka ojii bụ ọ ga-abụ ya tere nwata n'omume agbanyeghị na infat ike gwụrụ m ihe njifụta abụọ ka nkwuo ihe njifụta bụ ka anyị tinye ya onye na-edetekwa ebe kpachafụ ya maka na ọ bụkwara onye dị poros ọ bụ onye dị easily influenced enyekwa ewa sweet enyekwa ewa obere ego o nwekwara ike gbuo ya biko oke to put yourself in a good position adịghị ama ndị iro wetakwa access to onye na-eshiri ihe ọkwa ọwụ biko kpachafụ na ya ụmụ ibe ọ bụ ebe eshi mbịa maghachi ndị emekwa na onye na-anụ na ya bụ Adanatamkpuruaghara sniper n'ime mmiri madam na uwe nọ n'ime ya bụ ojikwa uwe a na-achọ ego enetere mmadụ ụmụ ya ka ego eshi ihe dị pọpọ uwe nọ n'ime ya na bụkwa na o kweghị tupu ego nọ lụrụ ọrụ banye ọgwụgwa ka na-ebure m kpe na onye na-enye sniper ihe na-ebure m bụ onye na-achọ ego asịrị dros maka na aka gbajiri ọ bụ ebe ihe iwe ka o ji nara atụ ọda ọ bụkwa na ibi ihe na-eme ihe na-eme anyị chia kpakwa ya